Dịka otu ụzọ esi wee chọọ ka nwaanyị bụrụ ndị nke a ga-edozikwa nke ọma zụọ ha ma hazie ha usoro ọkachasị ụmụ agbọghọbịa ka na-abanye ụmụ nwaanyị na-abanye n'itozu agbọghọbịa. Nwunye onyeisi oche kansụl ime obodo Orumba North, Lady Chiako Ekwueme, buru ihe nkesa bụ nke ụmụ nwaanyị ji echekwa onwe ha na nsọ wee kesaa ụmụaka ụmụ nwaanyị ma kụziere ha ọtụtụ ihe dịgasị iche iche ha ga-eji wee kwado onwe ha nke ọma. O mere ka amata na ya bụ nkesa ihe bụ nke amalitere n'ọnwa Ọktoba wee ruo na Disemba afọ 2022 nakwa ọzụzụ a bụkwanụ nke ha na-aga. Ka anyị wetara gị akụkọ a site na studio anyị. Na mmemme nke afọ a bụ nkesa ekesara ọtụtụ ihe adịmọcha ụmụ nwaanyị ya nakwa otito ndị mmadụ togasịrị na ọtụtụ ihe ndị ọzọ. Lady Ekwueme na ndị otu ya bụ ndị buru ozi okwukwe nke mmemme nke afọ a bụ nke isiokwu ya bụ Invest in Girls' Rights, Our Leadership, Our Well-being, buru ya buga n'ọtụtụ ụlọ akwụkwọ dị iche iche bụ nke gụnyere Community Secondary School Ajali ya nakwa St. Mary Virgin Convent Ufuma nakwa ndị ọzọ. N'oge ọ na-ekwu okwu na njem ahụ, Lady Ekwueme nọrọ n'oge ahụ wee too ụmụntakịrị ụmụ nwaanyị ahụ ka ha si wee dị uchu na agụmakwụkwọ ha ma mekwazie ka amata na ọzụzụ a na-azụ ụmụntakịrị ụmụ nwaanyị sokwazi n'ihe kacha mkpa n'obodo ugbu a. N'okwu nke ya, Oriakụ Ọlamma Ụkachukwu kwuru na ụmụntakịrị ụmụ nwaanyị dịka onyinye enyere ụwa bụ nke o kwukwere na ha na-adọbata ihe ọma na gburugburu ebe ọbụla ha nọ bụ nke ọ gụrụ ịmụ nwa dịka otu onyinye ha na-eweta. Ndị ọzọkwa kwugaziri okwu na mmemme ahụ bụ onye PG Ufuma Women Wing Lady Ezinne Esther Nnebe ya nakwa ogbo ya nke Ajali bụ Lady Joy Oti nọrọ ebe ahụ too Lady Ekwueme maka ezigbo obi o ji wee malite ihe ọma ọ na-eme nyegara ụmụntakịrị ụmụ nwaanyị na-agụ akwụkwọ nọ ma kwukwezie na ọ bụ mbụ na mbụ a na-eme ụdị ihe a. Ọtụtụ ndị ọzọ kwugasịrị okwu na mmemme ahụ bụ Oriakụ Madụmere Chinazọ ya nakwa Honorable Obi Nwobodo.